na-ekele ụlọ na nke a ka bụ mbido unu bịabala omenala dị mma enweghị ihe dịka omenala ụnụ na-anya bụ ndị bịara ebe ahụ na ahụ na-ewego ihe anyị na-ekebe ma ọ bụ ekenye n'ọba ahụ dị ka anyị na-enwe onye ọbụla pụta na nke ahụ ọzọ ga-aka nke a na-epụta n'ike Chineke na-agwa ụlọ a na-ekele onye ọbụla bụ ndị kwadoro ibe a na-asị ya Chineke ga-agọzi ha n'afọ a dị ụzọ